si ekpe. Onye si nke ya ga na, onye si nke m aga na, nke ya ma nga. Otu anyị si ekpe ka onye ọzọ si ekpe. Mara amalụ na mmụọ niile abụrụ ofu. Onye ọbụla nwere ihe nya na ya so wee bịa ụwa. O nwere ike ọ bụrụ na ndị nwere ikikere ikwupụ okwu o mee ozugbo, maọbụ ọ tezi aka ọ bịa na mmezu. Ọ bụrụ ụdị onye a ka eji agba ama asị, maka na nwata kule agbara ya na iwe mee iluzo na onye na-atụ mmadụ ofu mkpịsị aka na ịtọ na aba atalị azụ, maka na ọ ife ọba na-emere ubi, ubi na-emere ọba. Ya bụ, ịmalụ ụzọ isi agba ama asị emegide mmadụ ibe gị, ka ị kwụsị ya, na o nwere ike ọ na-enye gị nsogbu. Nke ịbụa bụ ụmụ ikorobịa ka nke a na-agalụ, maka ndị na-edina ọtụtụ ụmụ nwanyị. Idina Nkechi tata, echi idina Chinyere, nwanne echi idina Ifeọma, Njideka gafee, utu ekenye gị. Nwoke m, ke utu gị eriri. Ịmara na arụ nwaanyị bụ ebe nchụaja ka ọ bụ.